Kedu ihe kpatara ndị Igbo ji eyikarị akwa isi agụ were eme mmemme niile ha na-eme? Kedu ihe kpatara onye ọbụla yiri akwa maọbụ kpuru ụdị okpu a, ị ga-amatarị na onye a bụ onye Igbo? O nwere ihe na-agbagwoju ndị Igbo anya tata, m bịara ka m kọwara unu ife gbasatara agụ, leopard na ọdụm, lion. Agụ na ọdụm abụrụ ofu ife. Ka agụ si akpa agwa, ka omume ya dị iche na ọdụm nke a na-akpọ lion. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ọdịnala na omenala na nkwenye ndị Igbo. Anyị ga-eneba anya n'Igbo cosmology, Igbo identity and Igbo symbols. Kedu ihe kpatara ndị Igbo ji eyikarị akwa isi agụ were eme mmemme niile ha na-eme? Kedu ihe kpatara onye ọbụla yiri akwa maọbụ kpuru ụdị okpu a, ị ga-amatarị na onye a bụ onye Igbo? Ọ ya ka m na-ekwu na ndị Igbo bụ ndị nwere the cultural heritage nke mba ụwa niile na-eji anya ha agbari ihe nkiri. Tupu m agawa n'iru, agụ nke a na-akpọ leopard, ọdụm nke a na-akpọ lion abụrụ ofu ife. Agụ na-ebi n'ime ọfịa, ọdụm na-ebi n'ime ọzara. Agụ na-achịnwa ezinụlọ ya. Ọ na-aga ije kpa nri, ọ naghị achịrị ezinụlọ ya aga ije kpa nri. Agụ na-akpata ihe ezinụlọ ya niile na-eri ma welata ya n'ezinụlọ ya. Mana ọdụm anaghị eme ụdị ife dị otu a. Ọdụm na-arahụ ụra up to 8 to 12 hours per day. Ọnya bụ na ile omume mmadụ anya, efu na omume mmadụ dị ka omume agụ. Dimgbe unu ọbụla, ụtụtụ ọbụla, chi ọbụla forunu, ọ pụọ jee chọọ ife ezinụlọ ya ga-eri. Ndị Igbo na-adị afụkarịba agụ n'ime ọfịa, ka o si akpa agwa, ka o si eme omume. Ndị Igbo fụ agụ, ha na-erezi alarm. Ha nwere ike ha akụọ ekwe maọbụ fa afụọ ọja iji wee gosi na ihe ka nte gbakwutere nte n'ọnụ. Ndị dinta agada wee chụwa nya bụ agụ. Ọ bụ na ha nwute onye bụ agụ, gbuo nya bụ agụ, ha na-agba akpụkpọ ya. Ha gbaa akpụkpọ ya, ha enye onye gburu nya bụ agụ. Ọnya bụ na onye ahụ a na-etu ya ogbu agụ. Unu n'anya afa dị iche iche a na-aba n'ala Igbo maọbụ obodo dị iche iche enwere, unu ga-afụ na iji eso nkwe na ndị Igbo na-aba afa dịka ife si were dị. Unu na-anụ nwa agụ, aka ukwu nri, agụ etiti, na ọtụtụ afa abarụ site n'agụ. Ndị Igbo nwere mmekọ with agụ in terms of characters. Ha nere fụ na ife agụ na-eme yitere ihe ndị Igbo na-eme. Mana nke na-agbagwoju ndị be anyị anya bụ na unu n'anya ekikere anyị nwa bụ ndị Igbo na-eke, unu afụ na anyị na-eke ekike ọdụm nke a na-akpọ lion. Eneche na ya bụ ife bụ njirimara maọbụ akwa eji wee mara ndị Igbo. N'olu nke enyi na-arụ ka a na-akpọ akwa agụ. Nke ọzọ unu che na bụ akwa ọdụm. All due to misinterpretation enwere
and long narrative ka ndị be anyị chene na akwa ọdụm bụ akwa isi agụ. Onye ka ọ ga-abụ iruwe n'ahịa si ha benye gị akwa ọdụm, benye gị akwa ọdụm ladadam akwa isi agụ. Ndị be anyị akwa ya yiri chee na ọ bụ akwa isi agụ. Ọ nke enyi bụ akwa isi agụ eji were mara ndị Igbo. Nke ịtọ dị n'ime ya bụ na ịbịa n'ihe gbasatara agụ, agụ dị n'iche n'iche, mana inecha ha niile anya ị ga-afụ na ha niile nwere ntụpọ ntụpọ. Leopard, enwere agụ ụlọ, enwere agụ iyi, enwere agụ nkwọ. Unu necha ha niile anya unu ga-afụ na o nwechara ife ntụpọ ntụpọ ntụpọ, mana ọdụm enwere ife ntụpọ. Ama na nkụzi a na o kwere gị nghọta. Biko ọ ga-ebe nnọọ ọfụ ọ bụrụ na nkụzi a gbagwojuru gị anya, kaba arụ deelu nye n'ozi edemede, tụsa ozi a ka ụmụnne anyị sonye ma mụta ife ga-enyere ndụfe aka. Cheta ịga na my YouTube page ka ị were anya gị gbara ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.